nke a bụ ọjị ka m ji n'aka. Unu afụgonu ya ka omenala be anyị si wee dị na onye ọbịa bịa na be gị na ị ga-asọrọ ya ọjị n'ihi na ọjị bụ ndụ. Ọ bụ ọjị ka eji dọta amara Chineke. Ya na masị Chukwu okike bịa n'ọjị. Chukwu na-eme na ihe na-abịa n'ọjị. Ana be nna anyị ha bịa n'ọjị. Anyị na-asị ndị mere ihe ọma ha bịa n'ọjị. A sị m unu ndụ unu ga-adịrị unu. Ọ tara afọ narị uru afọ ọ tara. Onye gba mbọ narị ya. Ihe a na-ekwu bụ na akwụkwọ unu na-agụ ga-akọta tụrụ ugo ruo n'isi ruo n'ebe a na-ejedebe. Ihe a na-ayọ bụ na ije unu bịara gaba ije mmiri n'ihi na ije mmiri adịghị echi echi. Mgbe na-asị ka atọ ya tata ndụ, tata ahụ isi ike, tata ihe akụkụ na ihe enwe enwe, tata udo na ịfụnanya. Ihe ndị a ka anyị na-ayọ site na Kristi onye nwe anyị. Na mụ agwara na ọjị ga-ewere n'aka ọjị. Nwadekwa na ọjị. Tupu ya tụba mmanya na daalụ.